Quiz time! Ndekọ anyị unu ejikerela? Ngwa anyị mbido. Ajuju. How do you say good afternoon in Ngwa? A. Uhudachi ọma. B. Kachifo. Ch. Ehihie ọma. D. Abalị ọma. Ọsịsa ya mbụ. The answer is Ch. Ehihie ọma. how do you say hello to a group of people? A. Ndewo. B. Ị nọọla. Ch. Ndo. D. Ndewonu. Ọsịsa ya mbụ. The answer is D. Ndewonu. how do you ask how are you in Ngwa? A. Aha gị ọ bụ ngịrị? B. Ị dị afọ ole? Ch. Ihe ebe ole? D. Ị otu ole? Ọsịsa ya mbụ. The answer is D. Ị otu ole? how do you say well done in Ngwa? A. Jisie ike. B. Ndewo. Ch. Anyị dị mma. D. Ụtụtụ ọma. Ọsịsa ya mbụ. The answer is A. Jisie ike. what does ndo mean? A. Please. B. Sorry. C. Thank you. D. No. Ọsịsa ya mbụ. The answer is B. Sorry. What does ụtụtụ ọma mean? A. Good afternoon. B. Good night. C. Good evening. D. Good morning. Ọsịsa ya mbụ. The answer is D. Good morning. What does adem mma mean? A. We are fine. B. He is fine. C. I am fine. D. They are fine. Ọsịsa ya mbụ. The answer is C. I am fine. What does harawa mean? A. You've done well. B. Take heart or let go. C. Safe trip. D. Good night. Ọsịsa ya mbụ. The answer is B. Take heart or let go. How would you translate aha gị ọ bụ ngịrị or ngịrị mbụ aha gị? A. What is your name? B. How is your family? C. Where did you go? D.
What is your address? Ọsịsa ya mbụ. The answer is A. What is your name? How would you translate Ibonye bole or Ihe bole? A. How was your night? B. Where did you go? C. Where are you from? D. Who is your friend? Ọsịsa ya mbụ. The answer is C. Where are you from? How do you say hello to one person? A. Ndewonu. B. Gaanụ. C. Ndewo. D. Maazị. Ọsịsa ya mbụ. The answer is C. Ndewo. how do you say goodbye? A. Gaanụ. B. Kachifo. C. Harawa. D. Ehihie ọma. Ọsịsa ya mbụ. The answer is A. Gaanụ. how do you say safe trip? A. Ụtụtụ ọma. B. Ije ọma. C. Ehihie ọma. D. Abalị ọma. Ọsịsa ya mbụ. The answer is B. Ije ọma. What is the correct response to jisie ike? A. Ndo. B. Ịgbalịala. C. Gaanụ. D. O or imeela. Ọsịsa ya mbụ. the answer is D. O or imeela. yes or thank you. What is the correct response to Ibonye bole? A. Adem mma. B. Adem afọ iri. C. Abụ m onye Ngwa. D. Ebi m Laba. Ọsịsa ya mbụ. The answer is C. Abụ m onye Ngwa. I am from Ngwa. What is the correct response to ezinụlọ kwanu? A. Ọ dị mma. B. Adịwo mma. C. Adị mma. D. Ịgbalịala. Ọsịsa ya mbụ. The answer is B. Adịwo mma. they are fine. What is the correct response to kachifo? A. Ndewonu. B. Kobo. C. Ndo. D. Imeela. Ọsịsa ya mbụ. The answer is B. Kobo. how do you say hope you slept well? A. Itela. B. Kachifo. C. Ijeọma. D. Gaanụ.
Ọsịsa ya mbụ. The answer is A itela. What does ịgbalịala mean? A. Thank you. B. Safe trip. C. You have done well. D. Good evening. Ọsịsa ya mbụ. The answer is C. You have done well. What is the correct response to aha gị ọ bụ ngere or ngere mbụ aha gị? A. Aha m bụ Ngozi. B. Adị m afọ 10. C. Ebi m la USA. D. Ehi m ahịa. Ọsịsa ya mbụ. The answer is A. Aha m bụ Ngozi. My name is Ngozi.